Obodo adike na agbogologwu dike n'ụlọ ndụmwe. Ịma n'ụwa onye mejọrọ mmadụ a na-echeta mana onye a mejọrọ adịghị echefu ya maka na ọ bụ ihe mwute. Obodo a na-agbanwe ndị mmadụ, ọ ga-eru n'iru ga-agbanwe. Kedu nke bụ na m na-achọrị nwoke? Kedu ihe chọrọ ka m mee? Ebiela m n'ụwa karịa gị. Ama m ihe wu ugwu, ama m ihe wu ihere. Ọ bụkwa na ị ga-agwa onwe gị eziokwu, ọ dị ka Chinedu ama na aga m etere ya n'ihi na ahụrụ m ya n'anya. Ndị enwekwaghị ndị enweghị di, ndị anọghị adị ma ndị diwo nwa anwụ. Ọnwụgo ojii olu ebe mere nwa abụọ nọ. Ị na-ekwu na ọ ya bụ di iwe kpuchie ya. Nhụrụ ụzọ anyị na-achọ ịba, a na-ekwu okwu na ya. Ị chọkwara ede ndụ, ekwukwela okwu. Ị na-etikwa maka Ihe gbasara m ọ gbasara gị, naanị onwe gị. Ọnwa dịrị ya mana ọnwụ dị ya. ndị dị ndụ dịrị ndị dị ndụ mana ndị nwụrụ anwụ dịkwara ndị nwụrụ anwụ. ndụ nzuzu ị na-ebi na-adọta ha n'akụkụ gị. Lee ha ka ha na-eche gị. Achọrọ m mmụọ gị n'abalị a. Ịma onwe mgbe m ga-esuru nri a na-agba m na ọkpụ ụtara nke m akarịala nke ya na nke ya abụọ. Ị ma na ịwụ asị n'onwe ya, akpọmasị. Ife ọnwụ na-ekpatụrụ aka, owure ure, nke ọnwụ itinye aka, ọ gbarịsịa.